Igbo bi wee kenekwa m n'ebe nọ nene na ya sị m na ihe abụnwa bụ m ịma na enwego so many debate maka masala eke ori afọ na nkwọ. So mana many people amarọ ka anya bụ ihe si wee bido. Some of us anya marọ ka anya bụ ihe si wee bịa. Yotago. So ihe anụnwa bụ ụfọdụ oge abụ ịfọdụ teachings aha ya bụ anyị na-eweta the 4 market days ndị Igbo nwe. Ahịa na-anọ ụbọchị na-anọ. Ọhịa nwa bụ ihe ndị Igbo ji wee bili. Ndị Igbo anara eme Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday. Ndị Igbo anara eme ya. Because we bịa chekicha ibu mbọsị mbido mapụta ihe bụ maka Monday, Tuesday, Wednesday, Thursday. All these things bụ ka gịnị ancient gods ndị ọcha. Mana ihe anụ abụrụ ihe a bịa debate n'ụbọchị nkịta. It is left for you to gịnị were your Google check ye gịnị bụ Monday, Tuesday, Wednesday. Even sun become a sun god to them. Nke ha wụ popular thing ọbụna ha ji wee malụ, including Christmas and every other celebration a na-eme eme. Mana ụbọchị nkịta ihe a chọrọ ebe bịakwu bụ gịnị eke ore afọ nkwọ. Ahịa na-anọ ụbọchị na-anọ. Ihe mere Igbo ji wee karịa ndị ọzọ, ihe mere na Igbo ji wee bụrụ ihe ha bụ tata, ihe mere na ya bụ anyị na-akọwasị anyị eje ihe mbọsị nkwọ, anyị eji ya na eke, anyị eji ya na ori. Ịmadata na onye ọbụla ịgwara ya agbakọgo ọmara ka eke dị mbọsị a agụcha ndị ọzọ gụtakwa eke ọmago mbọsị ya bịa meti gị. Ị na-awọndazi kezi ka ndị a si ya malụ. Ị nwere ike na-achọrọ ka ị malụ mmadụ atụ ọfụ a ka ebido siwa gị ka anyị apụ mbọsị Wednesday, anyị apụ mbọsị Friday. Mba, mbọsị eke, mbọsị nkwọ, mbọsị ori. So many all of us na-celebrate. Ndị villages anyị nwere ya. Ị nwere ike ịbịa na village asị gị na ha na-azụ nkwọ, na ha na-azụ eke, ndị be anyị na-azụ ori. So depending nke ndị bụ unu na-eme. So that dị abụrụgo mbọsị egbepụta onye ọbụla megin ebupụta ihe ọ na-ele, ebupụta ihe ọ nwere, ebe megin azụkọ ya ọnụ. Kọsụ mgbe anyị lee kashu anyị kpara eju na ebe anyị ji ele ya bụ na gịnị na eke. Nwere ebe a na-akpọ eke, ahịa eke, dadị ndị a na-azụ eke. Maka ndị be anyị, ahịa ndị be anyị nara azụ bụ mbọsị ori. Anyị bulie wee jebe eke, nwe obodo ọzọ anyị jere jeje lee ya mgbe ahụ. Such nkwunu malụ why those things stand and what is their origin. Get nothing at this powerful teaching. Ihe cha ishieli ya onye ọzọ gosole gị fọ ihe na-afụ n'ụbọchị nkịta ka ọ dịkwanụ. Afa mgbe okenye ụkọchukwu sebụlụ ụwa, ụkọchukwu nọ n'ime ogbe nke nwere ịnọkwa n'ebe ị nọsie ike. Taa achọrọ ikwu gbasalụ eke, oye, afọ na nkwọ. Afọ ịnọ dị n'izu. A na-akpọtawa afọ ịnọ oge niile. Oge ụfọdụ a na-awa ọjị, oge ụfọdụ a na-eme mmemme, oge ụfọdụ a na-ekwu okwu mmụọ dị iche iche. Ndị gboo nwee ife ha ghọtara n'ime afọ ịnọ a. Nke mbụ, ike ịnọ ejikọtara ọnụ o wee zuo ike Igbo ji eme ihe. Enu, anị, aka nni na aka ekpe. Ọnya kafe juru eme afọ ịnọ. Eke nọ n'enu, oye, afọ na nkwọ. Fapụta na ike dị egwu dị n'ime abalị ịnọ a. Obodo afịa ka ebu n'uche wee weta abalị ịnọ a. Ọ na-emesị ewezela ha wee mere afịa. Mana ike dị n'ime ha, ike dị n'abalị ịnọ a fa ji alụ ọrụ ka ebu n'uche wee wepụta afịa ịnọ a tupu ewelie wee mezela afịa. Nke mbụ, mbọsị eji achụ aja. Famagolo n'ime afọ ịnọ a nke ha eji wee na-achụ aja ya ọkacha dị ile. Famụkwa n'ime afọ ịnọ a mbọsị fa ji anụ nwaanyị anụ di ọkacha baa uru, amụọ nwa, nwee udo, gaa n'iru. Nke ịtọ, n'ime afọ ịnọ a ndị akezi nwetụkwa afọ anaba mmadụ. Fa kwenye na afọ abalị onye
na-edue nwa Eke nwa Afọ nwa Oye nwa Nkwọ ifugo ọ dịghị ụzọ ihe ịtọ n'ime abalị nọ ahụ. Ihe nke nọ dị n'ime bụzi mbọsị eji eme mmemme eji ere olili dị iche iche ma nwa Afọ Ogidi ma Nwaliko Abatete ma Haba Agụrụ ma n'ime mmemme niile agasị olili dị iche iche obodo dị iche iche nwe n'oge gboo afọ fanwe mbọsị fa họlụ ti ya n'ime mbọsị ahụ ruo feme ya ọ bụ na Eke ka ndị a jem ha gbado anya na Eke arụ ọbụla a ga-ebido ya na Eke ọ bụrụ na n'afọ ka obodo nke a were maka olili nke maka obodo ọbụla nwere olili ha ji efi ụdọ n'oge gboo ịfụ ya n'ime oge afọzi ijikọta abalị nọ ọnụ ịfụ na anị enu anị bụ ofu n'ime ike afọ n'ime anyị a ka esi enweta mgbe eji akọ ji ome ọfụma. Anyị na-achị omume ime ezi omume akweta na anyị agọzighị, ime ajọ omume na anyị yataghị afọ. Na ezi omume na ajọ omume ma anyị na-achịkwa ya, anyị na-ewetakwa ọganiru nke ihe akọ n'ubi na anyị aka esi nwetakwa ọmụmụ. A na-ekwu okwu nwa amụghọ agbakwula anyị ebe ike asịkwa abịaza n'ime ike niile agasị enwe ike na-afịa anụma. Ihe ha ji wee were afịa ti n'ime ya bụ ka e wee nwee ikpe zi ezi na ọdịmma nke ndị mmadụ nyepụtara afịa. Onwe na onwe obodo ịnọ bikọrọ ọnụ bigasị nso francha ama dị n'azụ afọ, francha ama ajụkwa ndị na-azụ Eke ma ha nche dị n'azụ Oye maọbụ Nkwọ. Ọ bụ na obodo ịnọ ahụ mgba anụ na-abi nso na onwe ha ga-ewere afịa dị iche iche, ndị a na-azụ Eke, ndị a na-azụ Oye, ndị a na-azụ Afọ, ndị a na-azụ Nkwọ. Ebe a ka esi enweta Nkwọ Igbo Ukwu, nwa Afọ Nnobi ifugo enwe Eke nke ya bụ ndị azụ nketa ta eje nke ndị ọzọ, nwanne eje nke ndị ọzọ, nwanne eje nke nje na-afịa m enweta ihe nchọ eje bụ na-afịa nke ọzọ chọọ ya. O nwere afịa ndị na-enwekarị ewu, afịa ndị na-enwekarị ji, afịa ndị na-enwekarị mmanụ Igbo, afịa ndị na-enwekarị ihe oriri ndị ọzọ maọbụ ọkụkọ. Ọ gọzie nụ Eke, Oye, Afọ na Nkwọ ka ịma na ọ bụrụ sọsọ afọ ịnọ dị n'igwe nọ ma ike ịnọ ndị Igbo jikọtara ọnụ, ike si n'igwe, ike si n'anị, ike si n'aka nri, ike si n'aka ekpe. Afọ mbụ okenye ụkọchukwu ose bụrụ ụwa nọ n'ime ogbe ọ ya abalị gị